ọrụ na-aga njem eme njem ka m ga-arụ ọrụ ka nweta ya afọ dịka metụta ya Chinaza jiri ebe dị m akpa ka anya mamịrị o nwekwa ihe dị n'akpa ekwela onye ị ga-enye ya onye ọbụla si ka inye ya enyekwana ya ụzọ ka anya mamịrị nna think say they wise woman Look at you. Madam Chinaza, akpa. Akwasị idose na nana. Akwasị na otu dị na mmadụ. Ko esi idose na nana. Jesus! 100,000. Eyo gelesin aloje yakani wedo gelesin aloje alobe gelesin aloje